How good afternoon, sir? Can you show that this Eastern Security Network? Okay, your name, sir? My name is Umeuchena. Umeuchena. Yes, sir. I wish you from Eba. Yes, sir. Can you show that this Eastern Security Network I'm very happy to them because since we are in RAV, we will get benefit of them because of them now with the farm. This farming is not allowed to farm. This way they started. Now where network security come, we have opportunity to farm our lands. Therefore, we are thank God for Nnamdi Kalu, the chairman of the network security. Therefore, my brother, I'm grateful for you people. Ya bụ na obi dị ụtọ dịka isi wee fụta ndị isi ya na Abun. Yes. Nnọchọwa ka ha nọrọ na Abun. Nọkwa na ba anyị achọghịzị ka ha nawa sef. N'ọrụ ha na-ahụ dị unu mma. Na ha nọrọ otu ahụ dị anyị mma. Anyị nwee ike na-arụ ahụ n'obe anyị. Okay, sir. Ya bụ na without Eastern Security unu na-agbachaghị ọsọ ebe a na nwa ọzọ na-akọzi ugbo. Na this village. Without them, we don't pack come out for this village. Okay, sir. Okay, sir. Nna anyị ukwu. Kedu afọ gị? Sunday ukwu. Uto. Kedu ka isi ofu this Eastern Security Network nọ na Abun? Ise ya bụ na ihe na-ekwu bụ na without isi ya nọ bịara ebe a n'ụnụ na nwa ọzọ nwere ikike dị ka ugbo ma ọ bụ rawo na Abun na ndị Fulani achịchago n'ebe ọ na-eche ebe akwapụ jewe ebe ọzọ n'ọzi site n'enyemaka ndị ASEAN ka njizi wee nwee ike na-akọ ugbo ma na rawo na Abun. Okay, well, thank you.